ọ dị ka ndị village anya sigo na ma abịa ejego je gbara ndị ama those village people fejego megede gbaa ama ọ bụrụkwa tata ya na-efe plane ka ihe a na-eme izizi mana ka ọ nọ ebe a na-atụ egwu sọnsọ ya bụ onye na-atụ egwu karịa ndị ọzọ. Ofu onye air hostess abịa ọsị, madam biko wetu obi ala, ọ ga-adịcha mma pilot anyị a ọ na-anya ncha ọ na-anya ntụfụrụ ịmakwara nwoke a efenigo plane fe plane ya sị na anyị efenwu ya efenwu ofenya fenya fenya for 16 hours je land anya n'elu ugwu. Nke kacha mkpa wee bụrụ gịnị, ịmakwa na bishọp ịtọ 3 bishops nọ na plane a. Iwe wee ju nwaanyị afọ, iwe wee tonye afọ. I said, I'd rather have the engines of this plane working very well than telling me that there are bishops in this plane. Ọ kara mma na asị na engine plane a nọ na-eme gịnị, nọ na-arụ ọrụ ọfụma karịa isi m na nke na bishop nọ na plane. Ke ihe ọ ya eme, bishop ọ na-efe plane. You know, ọ nweghị onye n'ime anyị na-adị enwe ihe na-eyi egwu. In one way or the other, ihe na-eyi anyị egwu karịrị akarị. Oge ụfọdụ egwu na-atụ anyị maka ndụ anyị dụ. Oge ụfọdụ arụ ọkụ bịa anyị, egwu jide anyị, ọ dị anyị ka ihe niile mere gịnị aga. Anyị niile biri ndụ mgbe recession bịara n'obodo a. Ọtụtụ ndị mmadụ lose their homes. Ọtụtụ mmadụ lose their jobs. Oge ụfọdụ egwu na-eyi anyị bụ oge ụfọdụ members of our family. Ọ dị ka etu anyị nọ ebe a now, ige ntị n'ihe na-eme na Nigeria. Ọtụtụ mmadụ n'ime anyị egwu na-atụ anyị. Telefon kọl ọbụla si Nigeria bịa, obi eme gịnị, obi awụba gị n'afọ. O nwere ọtụtụ communities na Igbo kịta ebe ada ejeze aka ụka. Onwe onye na-eje na parish ebe ahụ maka ije ebe ahụ ịka ụka, abịa ebe ahụ bịa eme gịnị, sogbuo oyi. Ada ejeze ụlọ akwụkwọ, onye ọbụla ejidere yi akwa nwata akwụkwọ, ịbụrụgo onye mere gịnị, onye nwụrụ anwụ. Ihe ndị a na-eme gịnị, na-eyi egwu. Oge ụfọdụ ihe na-eyi anyị egwu abụrụ even ihe iyi egwu n'onwe ya. I don't know when you become afraid of fear itself because you've heard much of it that you don't even want to experience it anymore. Nọ n'elu ụgbọ mmiri, they know ihe enu mmiri ahụ na-adị eme. Ha nwa mara how notorious enu mmiri ahụ adị. Ha nụgo akụkọ ọtụtụ ihe megoro n'enu mmiri ahụ. Ha mana mgbe ọbụla ebili mmiri bịara na-eme gịnị, na-azụ n'ụdị anwa na nnukwu nsogbu eme na gịnị adịna. Beyond that, dịka obodo ha, dịka ọtụtụ n'ime anyị from our own local communities, anyị na-asị na ọ ebe mmiri nọ be ọtụtụ ụmụ ajọ mmụọ na ụmụ okposi na ike niile na-ayi egwu na n'okpo mmiri ka ọ na-eme gịnị ka ọ na-adị. N'oge ụfọdụ nwere ọtụtụ n'ime anyị nọrọ na plane a na-efefe egosi anyị ọ na-agbo onwe onye na-afụ even the flight plan and the path before na we nọ na plane. You don't see it these days maka emego improvement. Ị na-afụzi map mana ebe plane nọ. O nwere ndị ọ na-abụ ozugbo ha etinyere isi ebe ocean ọ dị, ejewegharị ya etu a ka ha ga-achịrị obi n'aka ruo mgbe e mere gịnị asị na-agbafe the ocean. Ihe m na-ekwewa eziokwu kọwasị. So it is real. Di nwere anyị Yesu Kristo n'onwe ya mana na ihe a na-eyi ndị mmadụ egwu na ọ dịkwa real. And that is why he is always in communication with the Father. Onye mere o ji agwa anyị mgbe niile na ihe kacha anyị mkpa ọ bụghị ihe na-emenụ kama ọ bụ ọsọgodi inu na aname enume aname sọnsọ Chineke ka anyị mere gịnị ka anyị kwesịrị ịma. If you are in communication with God, ọ bụ na gị na Chineke gị dị na mma, ọ bụ na iso na ndị ahụ Chineke mere mma, obi gị anọrọ ebe Chineke nọ. It doesn't matter whatever happens in this world.
ogodu na-asọ ọnwụ ga-abịa tata ka ọ bịa ka anyị zuo ike. St. Paul na-agwa anyị, ọ sị, from me even living this life is a gain, because it means na ya na Chineke ga-emezi nọrọzi permanently, never to part again. Maka ụmụazị na anyị onwe anyị n'ụbọchị tata, anyị dị ka ndị nọ n'elu mmiri na-eje njem. Ụka dị ka ụka nọ n'elu mmiri na-emekwa gịnị? Na-eje njem. Ifufe mmiri ga-adị, ọnwụnwa ga-adị. Oge ụfọdụ on a personal scale, o nwere ike njọ and personal weaknesses na chi iwe yi mụ na go down to a point na ọ dị ka anyị na-emikpuzi emikpu na gịnị na mmiri. Mana sọnsọ ihe Peter kụziri anyị tata bụ ịhụ onwe gị n'ọnọdụ anwa. Don't go sitting down around there like that is your safety net. Manite welite aka jụwa di nwere sị, di nwenu bịa ghọta m na m ana m ezi gị mbigere, ana m efu efu. Save me Lord. Ọ bụ ekpere onye ọbụla nwere okwukwe. Mana ọ nwere ihe mere n'elu mmiri ahụ na-atọ m amụ. I laughed so much because m nọrọ oge ụfọdụ enwere m my own version to ihe ndị a ma na-agụ ya na akwụkwọ nsọ. Anọ m na-eche sị, okay, onye ma ihe ụmụazị nọ na-eme oge ebili mmiri na-atụ boat ebe ha nọ. Ncheta ihe m na-adị eme ma m nọrọ na plane. M nọrọ na plane oge ụfọdụ, plane mewe ihe ọ na-eme taa, nje mee gịnị? Jidozie oche m aka ike dịka na oche ga-ese evu m. Even oche na-achọ onye ga-ese evu ya ma ọ bụrụ na ọ nwee ihe mberedo. So I think like the apostles that time ihe ndị a na-eme, ụfọdụ n'ime ha ga-eje mee gịnị? Jido boat aka, thinking na boat ga-eme gịnị? Ga-ese. Even the boat itself, ọ bụrụ na boat mee mie, boat ama save onwe ya. O nwere mgbe m jere Jerusalem, so anyị nọ na the Sea of Galilee na-agba, anyị fụ equipments edowere almost at the center of it. Gịnị ka a na-eme? Ruo tata a ka na-agụpụtakwa ụgbọ mmiri ndị miri emi inside of the Sea of Galilee. You may not know that, but that's true. Yeah, a ka na-agụpụta ọtụ because mmiri anwa dị notorious. Ọ bụrụ tata anyị nwego ma ndị na-eme meteorology and ihe niile na-akọwa asị na ikuku ga-adị today, like o nwere mbọsị anyị kwesịrị cross River Jordan, sorry, the Sea of Galilee. Anyị kwesịrị cross the River Jordan ka anyị harapụ ịgba n'ụzọ ka anyị cross ọbịawa na hotel ebe anyị nọ. Asị anyị no, na that day no, a good day to pay number na ya amaje that day. So anyị akọtọ ya off, Megan banye na bus, gbawazie bus bịa. A ka na-agụpụta m. So na-echesi onye ma ihe ụmụazị nọ na-eche oge a mgbe ha jidere bootu ha aka, otu ejide ya aka, otu ejide ya aka, dịka anyị na-eme na plane. Etu a ka ọtụtụ n'ime anyị mgbe ihe egwu na-abịa na ndụ anyị, anyị jụọ chọọ ofu ihe jee mee gịnị? Jegọrọ aka. Ihe anyị gọdara aka ma save anyị. Ihe ọ bụla ijidere aka na-abụrọ Chineke ọma mee gịnị? Save. Ọtụtụ ime anyị na-eje gọda aka, o nwere ike ihe esighị ike ebe niile, the family ebe a na-akọ, ebe onye a na-akọ nke onye, anyị bido na-eri na-aṅụ kwa mgbasa, thinking food and alcohol is our safety net. I tell you today, you cannot get any safety net from excessive eating and excessive drinking. Paul dị asọ gwara anyị ọsị na maka ndị niile jiri ihe a na-eri wee mere chi na ebere na-eme gịnị na-eme, maka na ụbọchị ikpeazụ na-abịa a ga-emebi ife oriri, a ga-emebi afọ. Ndị jizi chi ha wee mee chi efu na onwezi ihe mere gịnị enweghị ha ji. Ụfọdụ eche that they can get satisfaction in this world from jumping from one relationship to another relationship, because life is so unsatisfied for them and they think that all these things will give them satisfaction. There you are mistaken again. That is not where you get your safety net. The only sure sense of security that you have is in God. And you must remember, echefukwana, reading the gospel today, that God comes to us every day, every moment. Ọkacha mgbe anyị nsogbu ahụ ka karịa nkụ, oge ahụ dịka ihe niile o mebiena, oge ahụ dịka iluzuchago ihe niile. That is the time God in a gentle stride is coming to you. Saint Teresa of Avila, God can be found always,
but not in noise and restlessness. Iche no na mgbakasị arụ ka ị ga-eji mee an encounter with God. You are mistaken. You cannot encounter God in restlessness. In Him is our peace. Nebedi weno no kudanyi meregene do. And in His peace, He comes to us, even in the midst of chaos. Ebidi mini nato, He comes and He steps in and He tells you, now gwagos gene, obomo egwe meregene atonag. Now, I say obom. Actually, I recognize that voice and I say obom all the time. But again, I want you to remember that it is not always that when God announces His presence in Christ that it brings peace. Cheta that during the Passion, tupu di wananya atafufu, mgbe ha bịara n'ogige befo ya say onye kunu na-achọ asị na anyị na-achọ Jesu onye gịnị Nazareth. Mgbe ọ sịrị ọ bụ m, gịnị mere? Ha mee gịnị? Ha dalaz. Amen and amen. Amen and amen. Achọrọ m ka ịchọpụta ebe m na-aga. Even the mere presence of God, ọ bụghị oge niile that the mere presence of God na-eweta obi ụtọ. Mgbe the presence of God bịakwutere Adam na Garden of Eden, gịnị ka Adam mere? Ọ gbapụ ọsọ jee mee gịnị? Jezu onwe. Gịnị ka o kwuru? Anụrụ m olu gị n'ogige, njem jeme gịnị? Jezu, maka na agba m gịnị ọtọ. Amen and amen. Mana tata, mgbe ọ sịrị ọ bụ m, gịnị ka o wetara? Peace. Psalm number 46. The voice of God full of power, the voice of God full of splendor. The voice of God that brings peace. Mana ị ga-abụnatarịrị onye kwere na ya tupu olu ahụ ewetara gị gịnị? That peace, that tranquility. So what is your choice today? What is my choice? Dịka Isaiah na-achọ iru di nwenu, the prophet Elijah na-achọ iru di nwenu. You and I, every single day of our lives, we are searching to make an encounter with God, to see the face of God. Now the psalmist says, my soul is yearning for the Lord my God. When can I see Him face to face? In fact, we want to see Him. Oya mere Paul ji na-agwa anyị n'ihe ọgụ nke abụọ tata na ọ kara ya onwe ya mma na ọ bụrụ na ekewapụrụ ya, ọ bụrụ na ndị ya na ha so adị aghọta ya bụ ikwu a na-ekwu. Yeah, but today we are being called, every single one of us, from the midst of our own fears, from the midst of the restlessness around us, from the troubles and the difficulties that we face every day, from even the threatening forces that sin and weakness seems to present to us, like we are about to sink. Our Lord Jesus Christ, God Himself in Christ, Christ who is always in communication with God the Father, who has been on the mountaintop of the side of God, He calls on us and He says, Obum, it is I. Do not be afraid. How can we feel confident? Prayer, of course. Prayer is always a commingling with God the Father. Saint Teresa of Avila said, prayer is nothing other than to be in terms of communication with God. If God is with us, who can be against us? Who will God against me when God is already with me? I know you are there. God, I know you are there. So what? Like someone who told us a story about how he was kidnapped and he was left free. The only thing on the equal is God is with me.
And I drew that, so God is with me. At the time, how bad are about Megan? Tell Hanage. What can they know where I am? Or does it hear the now concern? Woman, has no one condemned you? Neither do I condemn you. Also, I might have from that point, they are torn as I said, I wouldn't go the way they have gone. I am going the opposite direction. And he continued to walk and walk and walk for 4 days. Didn't talk to anybody. Didn't see anybody. Didn't hear from anybody until Obidana no sound the motor. When he started hearing the sound of a car, Ajaweze, Potassianosa, fell back. I mean, trust God. Prayer, very important. Ekbele, very important. Prayer makes you and I to operate at a level that we have never experienced before. In Luke's Gospel in chapter 9, remember that the transfiguration was a prayer experience. Oduru ha chewe n'enugwu ka eme gịnị ka ekpe ekpere. Go up your own mountain every single day. Follow the invitation. Sobu ụzọ Jesus, but go your own mountain every day. I want a little boy, and I dream and were anybody influential in his family? Does your dad know anybody important around the world? The boy said, yes. I said, who is that person? That's because every day I hear God calling, hear my dad calling God, Father, my Father in heaven. He knows my Father in heaven. He knows somebody influential. Get to know somebody influential. And in this case, for you, I recommend knowing God, knowing Jesus. And I recommend that for myself. Prayer, of course, that is a way. That's a way to stay without experiencing the troubles that fear brings. Yes, devotedness. Akwụkwọ nsọ gwara anyị that in the end, ụzọ ihe ịtọ ka na-ele anyị anya to have faith, hope, and love. Ijide ụzọ ihe ịtọ anyị aka. It is also a way of ascending. That's the only way you can ascend. That's the only way you can remain on that mountain top of communication with God. And whatever else is happening, okwukwe gosiri ike, I were ezi nchekwube, I were ịfụnanya ebe Chineke nọ n'ebe mmadụ ibe gị nọ. Bingo, inwetagochiri ihe niile. Of course, coming to church is very important. But let it be that you are answering a Christian, not just in name, but also in fact and also in deed. Amen and amen. Just don't say, I'm a Christian. Let it not just be a name. Let it not just end by saying, I'm Christian. I am Christian is going to be something that you answer not only in name, but let it also be what? In fact and in deed. De facto. And also de jure. That's the way to ascend. And that is the way to be at the mountain top, at the side of God in prayer. And then you can never become a powerless child of God. Rather, you become a powerful child of God. Amen and amen. Ekwe n'otu Chineke. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu. Emụrụ ya mụ emeghị eme. Ya na nna bụ otu ihe.
ihe ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta m si n'eluigwe gbadata. O were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpụgbuo ya n'obe n'ihi anyị. N'oge ọchị Pontus Pilate, ọ taa ahụ, ọ nwụọ, enie ya. O bitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rịgo n'eluigwe, nọrọ n'aka nri Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etogodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwenụ. Father told us today that we have to face our fears with prayer. May we present our fears, our worries, and anxieties in prayer to God. Dị nwa anyị nụrụ arịrịọ anyị. Nụrụ anyị nụrụ arịrịọ anyị. Onye ọbụla eze Chineke ihe na-akpa ya na mmụọ. Ihe niile gbasara m na-emetụ Chukwu n'obi, echiche udo, ọganiru ka ọ na-echere m. Ọ gaghị ekwe ka echiche ndị iro mee. Amara Chineke ọ bara ụba n'ebe ị nọ.
chere m ebe ihe niile gbasara anyị na-emetụ gị n'obi, kwe ka ndị nọ n'ọnọdụ ọjọọ, ndị ihe na-esiri ike, ndị na-achọ nwa, ndị enweghị na-ele ha anya, ndị na-achọ di, ndị na-achọ nwunye, ndị na-achọ gị bụ iru gị, ka ọ metụ gị n'obi. Mkpa niile, our fears and our worries and anxieties, we present them before you, asking you to answer our prayers according to your holy will. We make them through Christ our Lord. Amen. Amen. Amara baroba nebaino. Amara baroba nebaino. Amara chukwu baroba nebaino. Ngozi chukwu baroba nebaino. Amara ya onye nwanyị soro n'ebere gị nye anyị onyinye nke anyị na-ehunyere gị, biko nara aja nzukọ gị ji ebutere gị iji meta gị obi, mee ka anyị site na ya bata n'ihe omi nke nzọpụta anyị site na Kristi onye nwanyị. Onye nwanyị nọnyere unu, welite n'obi elu, ka anyị nyere gị nwe anyị Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ezuru ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye ji ihe bụrụ nwụrụ maka mmehie mmadụ, kwere ka amụọ ya na Virgin Maria.
ọ gbapụtara n'ọnwụ ebebe si n'ọnwụ ọnwụ n'elu obe bịa site na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị nna ịdị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara wee rasha nye gị ekene na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. My Lord and my God, otu akwa ka o si mee mgbe ha richara nri asị o buru iko mmanya nyekwa ya ekene na otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta gị. My Lord and my God, ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbido n'ọnwụ nke nwa gị, anyị na-ebunye ya acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị gwara ka anyị dị mma ịkwụ n'ihu na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bidonata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-arụzuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishop anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị asọgị di ya na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebere, ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esukwa n'ime ya na n'aka ya na ịdịgo n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na oto niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka e were na ekpere na nzọpụta ha kụziri akpọpụo Chukwu nna anyị nọ n'eluigwe.
zọpụta anyị, anyị na-arịọ o sepụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere ya udo n'oge nke a site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ụgbọala nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, biko elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị, nye ya udo na idugo n'otu mgbe niile ka uche esi chọọ, ngị dị ndụ na-achị ebe ebe. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Blessed are those who are called to the supper of the Lamb.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị natara wetara anyị nzọpụta. Mee ka anyị jisie aka ike n'ihe nke eziokwu gị. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Please be seated for announcements. Otitodiri Jesu. Otitodiri Jesu. Second collection. Ndị kwa nye anyị olu. Ndị be mba agwụ na-aga n'azụ for your Thanksgiving right away.
Amen. Imarama o, Imarama Imarama ezenigwe marama okoro. Imarama ezenigwe marama okoro. Imarama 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 ezenigwe marama okoro. Imarama ezenigwe marama okoro. Imarama Chimi marama Imarama dadenigwe marama okoro. Imarama ezenigwe marama okoro. Ndị dị mkpa bịara n'iru Chukwu, anyị ndị dị mkpa bịara n'iru Chukwu ịnara ngọzi. Amen. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Chika David in charge. O wenye aka o suppose ịgba ihe omi. Anyị mara egwu tọrọ ụtọ mana kịta ndị be mba agwụ na-agbagote solo na an not minding na ha bịa late. Ngwa ndekwa ya nyefe egwu. Let's go. Amen. Amen. Chineke na ndewo, ndewo, onye kere ụwa ndewo, imela. Chineke na ndewo, onye kere ụwa ndewo, imela. Chineke na ndewo, ndewo, onye na-eme mma ndewo, imela. Onye kere ụwa ndewo, imela. Na ndewo, ndewo, onye na-eje ije ndewo, imela. Nara ekele onye kere ụwa ndewo, imela. Ọ dịghị ihe Chineke na-apụghị ime, ọ dịghị ihe Ọkpara Chukwu apụghị ime. Ọ dịghị ihe aka na-eme ma apụghị ime, ọ dịghị unu Chineke na-apụghị lụra. You anticipate and you provide for your people and call on you. You will not forsake them because that is your promise.
You're always true to your word. Father, I ask you to look upon this family with your love. Bless them with virtue's sure reward. Give them salvation and give them joys that will never end. And Almighty God, bless, keep, and protect you, the Father, and the Son, and the Holy Spirit. Amen.